Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee, abalị 2 n'ime ọnwa Juun afọ 2022 ma bụrụkwa ahịa Eke. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na-anụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Ndị ntorobịa ime obodo Isochi nke dị n'ọchịchị kansụl ụmụnnochi na steeti Abịa emeela mkpesa ụnyaahụ bụ Wenezdee megide oke ntọ mmadụ nke ndị ọchịnnama na mpaghara ahụ. Nke a na-abịa dịka ọ gasịrị 24 mgbe ndị a tọrọ nnukwu onyeisi ụlọụka Methodist na Nigeria bụ His Eminence Samuel Kalu Uche nakwa ndị ụkọchukwu abụọ ndị ọzọ bụkwa ndị a tọhapụrụ ka ha kwụsịrị $100 dịka ego mgbapụta. Ndị ntorobịa ndị a iwe na-ewe bụ ndị ruru 100 mmadụ 5 n'ọnụọgụgụ zọchiri n'ọchịchị kansụl ụmụnnochi dị na Nkwagu Isochi bụ ebe ha nọrọ kwupụta iwe ha n'ihu onye isi oche ọchịchị kansụl ahụ. Ha yi nnọọ uwe na-eji ojii wee na-agụkwa egwu iwe na agha dịka ha nọrọ kọpụta aka ọrụ ndị ọchịnnama nakwa arụ ha na-akpa na mpaghara ahụ. Ha bụ akwụkwọ ọkwa nke edere ọtụtụ ihe ndị gụnyere ozugbo ahịa nama garụ ka ị ga-apụrịrị, ndị agha ga-emeperịrị okporo ụzọ siri ihube gawa Isochi na ihe ndị ọzọ. Mgbe ha na-ekwupụta iwe ha, ndị a na-eme mkpesa n'obi ọchịchị kansụl ụmụnnochi dịka otu nwa amadi bụ Comrade Divine Uche sịrị na ndị ntorobịa ụmụnnochi agaghị agba nkịtị wee nagide oke mmegbu, ntaramahụhụ nakwa ntọ mmadụ nke si n'aka ndị ọchịnnama na mpaghara ahụ. Ndị ntorobịa boro ndị ọrụ nchekwa ebubo tụmadị ndị agha sio na onweghị ihe ha na-eme ịkwụsị aka ọrụ ndị ogbu mmadụ a na mpaghara ahụ. Ha kpọrọ oku ka ebupụ ahịa nama dị n'ala ọkpanta na-egbughị oge ma bụkwa nke na-enye mkpuchite nye ndị omekome ndị ahụ. Ndị ntorobịa kpọrọ oku ka ewepụkwa ogbe nnyocha ndị agha dị n'ala Ọmara Junction na-egbughị oge bụkwa ebe ndị agha gara bochie okporo ụzọ siri ihube gawa Isochi ma kwee ka ndị ọkwọ ụgbọala siri n'okporo ụzọ ahụ na-agbakwa ọzọ. Dịka ha siri kwuo, ha sị na ọnụnọ ndị agha na mpaghara ahụ akwụsịghị ntọ mmadụ na aka ọrụ ndị ọchịnnama na-aga n'ihu na mpaghara ahụ bụkwa ndị na-atọrọ mmadụ ma na-anara ego mgbapụta ọbụla dị n'iru ndị ọrụ nchekwa. N'ịgbakwunye olu ya, Odoziakụ Chetachi Obi nwoke sịrị na ndị bi n'ime obodo ahụ bụzi ndị nọ n'oke ụjọ n'ihi iyi ndụ egwu nke ndị ọchịnnama. Ọ kpọkuru ndị ọrụ nchekwa ka ha kulie ma zute ọnọdụ a ma ọ bụghị ya na ndị ntorobịa ga-emejupụta iwu n'aka nke ha. Ka o sila dị, ndị ntorobịa ndị a nyere gọọmenti na ọchịchị kansụl ahụ mbirimbi abalị 7 iji wee mezuo ọchịchọ ha ma ọ bụghị ya na ha ga-ekuli wee megide ndị omekome ndị a bụ ndị ọchịnnama na-akpa arụ na mpaghara ahụ. Na nzaghachi ya, onye Chief of Staff nye onye isi oche ọchịchị kansụl ahụ bụ Maazị Emmanuel Azubike bụ onye si na nna ya ukwu gara Ụmụahịa maka nzukọ nchekwa ya na gọvanọ kelere ndị ntorobịa ahụ maka ime mkpesa n'ụzọ udo. Ọ rụtụrụ aka sio na oke arụ ndị ọchịnnama na-akpa na mpaghara ahụ na-emetụta ha, tinyekwara ịgba ọnyụpa nke ndị ọrụ nchekwa na mpaghara ahụ. O gosiri iwe ya wee sio na mbọ niile nke ọchịchị kansụl ahụ na-agba imepe okporo ụzọ ihube na Isochi bụ nnọọ nke ndị agha na-akụnyere ụkwụ bụ ndị nọ n'ogbe nnyocha ụgbọala dị n'ala Ọmara ebe ha kpọrọ ekwe nkụ si na a ga-arụchapụrụ ha mgba aja ha n'ogbe ha tupu ha eme ihe ọbụla izute ọnọdụ ahụ. Mana mgbe a kpọtụrụ ya, ọnụ na-ekwuchitere ndị agha nke 14 Brigade dị n'Ọhafịa bụ Lieutenant I. Omale bụ nnọọ onye si na ya nọ n'otu ọgbakọ n'oge ewebatara ozi. Ọnọdụ enweghị nchekwa arịala nnọọ elu ọjị na mpaghara Abia North, kpọmkwem n'akụkụ ụmụnnochi na Isochi nakwa okporo ụzọ Ọkaigwe, bụrụkwa nke ọtụtụ ndị mmadụ kọwara dịka nke sitere na ahịa nnama dị na mpaghara ahụ bụkwa ebe ndị ọchịnnama na-esi wee na-akpa arụ ma na-atọrọ ndị mmadụ ugboro. Mana ndị ndu ahịa ahụ agọnarịla ebubo a wee sị na ha anaghị ezocha ndị omekome n'etiti ha. N'otu ihe yiri nke a, otu onye uwe ojii bụ CSP John Bull bụ nnukwu onye isi otu ndị uwe ojii gbata na steeti Abịa bụ onye nọchitere anya onye kọmishọna ndị uwe ojii bụkwa onye zọchiri n'ogbe ahụ mgbe ndị ntorobịa Isochi na-eme mkpesa na ọchịchị kansụl ụmụnnochi na steeti Abịa ịgwa ha okwu n'aha onye kọmishọna ndị uwe ojii. Ekwuole sio na ndị agha na-enyere ndị Fulani aka na ntọ mmadụ ha na-eme na mpaghara ahụ. Ọ sịrị na ndị ọchịnnama bụ nnọọ
ndị na-atọrọ ndị mmadụ bụ ndị si esi na-alọta ma na-anarakwa ego mgbapụta. Ọ sịrị na ya zigara ndị otu ya n'ahịa nnama dị n'ala Ọkpanta Garuki. Ọ sịrị na ya ha chọpụtara na ndị ọchịnnama na ndị agha bụ ebe ahụ ka ha na-aga emefu ego ha ọ bụrụ na ha narasịa ego mgbapụta n'isi ndị a ha tọrọ atọrọ. O mere ka amatasio na ndị agha anaghị enyere ha aka na mbọ ha na-agba ịhụ na a kwụsịrị ntọ mmadụ na mpaghara ahụ. Ka o sila dị dịka o kwusịrị nke a, ụlọ ọrụ ndị uwe ojii dị na Abuja ekwuola sị na CSP John Bull enweghị ikikere ọbụla ịgwa ndị ntorobịa na-eme mkpesa okwu n'aha onye kọmishọna ndị uwe ojii, ebe ọ bụkwa ọrụ onye kọmishọna ndị uwe ojii ma ọ bụ onye na-ahụ maka mmekọrịta ndị uwe ojii na ọha na eze. Ha boro nwa amadi a ebubo ibu agha megide otu agbụrụ n'otu ihe onyonyo na-efegharị na ọbụkwa ebe ọ nọrọ gwa ndị a na-eme mkpesa okwu. N'otu ozi nke ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ CSP Olumuyiwa Adejobi zipụrụ, ọ sịrị na ndị uwe ojii sịrị na CSP John Bull ga-anata ntaramahụhụ n'ihi ụdị agwa ọ kpara. Ọ kọwara nke a dịka nke na-adabaghị n'ụkpụrụ ọrụ ha, etio na o si otu a wee na-ebo otu nchekwa ndị ọzọ ebubo. Ọ gara n'ihu kwuo si na okwu a o kwuru megidere nnọọ iwu ndị uwe ojii dịka o si wee metụta ịgbasa ozi n'akara nwaudide nakwa usoro ọkpụkparamagwa ndị uwe ojii tinyere iwu ndị ọzọ metụtara nke a. Anwụchiela otu onye dibịa bụkwa onye eboro ebubo sio na ya na ndị ọkpa egbe na-arụkọ ọrụ na steeti Anambra, bụkwa onye aka ya dị na ntọrọ nakwa igbupụ isi onye omeiwu na-anọchite anya ọgbọnta vootu Agụata 2 bụ Okechukwu Okoye na steeti Anambra. Nchọpụta emere gosiri na nwa amadi ya gbara 17 bụ onye anwụchiri n'ime obodo Unubi dị na ọchịchị kansụl Nnewi South na steeti ahụ. A napụtakwara ya ụfọdụ ọtụmọkpọ ndị o ji arụ ọrụ. Ka osiladị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii bụ Ikenga Tochukwu bụ onye kwupụtara nke a sịrị na ndị ọrụ nchekwa nọrịsị na-enyo bụ nnọọ ndị ahụ bụ ndị aka ha dị n'ịkpa arụ ahụ maka ịnwụchi ha. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Igbo onye rụrụ ọrụ n'otu ndị agha, Igbo onye na-arụ ọrụ dịka onye agha na mba ndị ọzọ nakwa na mba Amerịka, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopuo ha n'akara nwaudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Chezie ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ. Ndị ntorobịa iwe na-ewe bụ ndị si n'ime obodo Ọba Azụ Mbieri nke dị n'ọchịchị kansụl Mbaitoolu na steeti Imo nọrọ nnọọ n'isi ụtụtụ Mọnde wee zọchie n'obi ọchịchị kansụl ahụ n'ụlọ ọrụ ndị uwe ojii dị na Mbieri wee dọọ ndị uwe ojii aka na ntị sị na ha nwakwala anwa nwụchie onye ọbụla n'ime obodo ha, ebe ọ bụ na ha gbara ọnyụkwa inyere ha aka wee nwụchie ndị ntọ mmadụ bụ ndị bịara ọrụ ọjọọ ma na-eri mbọmbọ na mpaghara ahụ. Ndị ntorobịa ndị a iwe na-ewe bụ ndị a pịakọtara n'igwe onyonyo nke onye nta akụkọ anyị bụ nnọọ ndị iwe na-ewe na ndị ntọ mmadụ bịara kpasịa arụ ha n'ime obodo ahụ na-enwe onye mara ha aka n'ihu ruo ihe ruru awa 3. Ka o siladị, ndị ntorobịa ndị a na mbọ ha na-agba ime ka anwụchie ndị omekome a gara bochisia okporo ụzọ niile eji apụ n'ime obodo ahụ iji mee ka anwụchie ndị omekome a. Otu n'ime ndị ntorobịa bụ onye kọrọ ka nke a si wee mee bụkwa onye na-akpọghị onwe ya ha sịrị na ndị ntọ mmadụ a gbahapụrụ ụgbọala ha mgbe ndị ntorobịa bochisiri okporo ụzọ ndị a ma werezie ụkwụ na-aga. Ọ sị na ha nwedịrị oge ha ji wee rụzisia ụgbọala ha mebiri emebi ma o nweghịkwa onye uwe ojii pụtaranụ maọbụ gbaa mbọ inyere ha aka na mbọ ha na-agba ịhụ na anwụchiri ndị omekome ahụ. Ọ sịrị na ebe ọ bụ na ndị ntorobịa enweghị egbe na ha kpọtụrụ ndị uwe ojii wee rịọ ha ka ha were ngwa agha ha bịa nyere ha aka nwụchie ndị ntọ mmadụ ahụ, mana ndị uwe ojii riri mbọmbọ wee gbahapụ ha. Ka o siladị, ọ sịrị na ndị ntọ mmadụ a jiri nnọọ nwayọọ butusia ihe mgbochi ụzọ ahụ niile ma gakwa n'ihu rie mbọmbọ. Ndị ntorobịa iwe na-ewe zọchiri n'ụlọ ọrụ ndị uwe ojii dị na Mbieri wee machibido ha ịnwụchi nwa afọ ha ọbụla si ugbu a gawa n'ihu, ebe ọ bụkwa na ha enweghị ike nwụchie ndị omekome bụkwa ndị ha bochiri ụzọ ma na-echekwa ka nwụchie ha ebe ndị a siri na ntala.
Otu jikọtara ndị ọchịnnama bụ Mieti Ala Cattle Breeders Association (MACBAN) ngalaba nke dị na mpaghara South East etiela obe uwe sio na ndị ọkpa egbe egbuola ndị ọchịnnama ha mmadụ 4 ma bukọrọkwa nnama 60 na steeti Anambra n'ụbọchị Tuesday. Ndị otu a n'otu ozi ha zipụrụ site n'aka onye isi ha na mpaghara bụ Alhaji Gidado Sidiki n'Ọka, isi obodo steeti Anambra, kwuru sio na mwakpo a bụ nnọọ nke emere n'ogbe ndị Fulani dị n'ime obodo Ndukwenu nke dị n'ọchịchị kansụl Orumba North na steeti Anambra. Dịka o siri kwuo, ọ sị na a na-egbu ndị otu ha bụ ndị na-enweghị ihe ha mere na steeti Anambra. Ọ gara n'ihu too mbọ nke aka na-achị steeti ahụ bụ Prọfesọ Chukwuma Soludo na-agba ha na ndị ọrụ nchekwa ịhụ na ha gbatara ọsọ enyemaka iji wee kwụsị ogbugbu ndị be ha. Ka o siladị, onye isi oche otu MACBAN bụ Gidado Sidiki kwupụtara aha ndị a egburu egbu dịka ndị gụnyere Mohammed Idris, Saleh Idris, Abdulmuminki Idris nakwa Musa Idris. Ọ gbakwunyere ma sio na ozu Idris na Saleh bụ nnọọ nke ahụtara, mana mmadụ abụọ ndị ọzọ ka na-efu efu. Ka o siladị, ndị uwe ojii etinyebeghị ọnụ n'okwu a. Igbo ndị nwe mmadụ a sị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ. Ya mere n'ebe a ka anyị ga-eweta ya na njedebe bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chọọ na were nchi ga-emesịanụ.